Gọvanọ Chukwuma Soludo bụzi onye nke meyepụrụ ya bụ nkega ụlọ nchedo akwụkwọ bụ nke a na-alụ bụ nke ewuru na Abagana n'okpuru ọchịchị obodo Njikọ Ọka site n'aka ụlọ ọrụ Nduka Foundation ma bụrụkwazị nke ọ nọ n'ime wee kọwaa na ya bụ njikọrịta aka ọnụ n'etiti ngalaba ọha mmadụ na nke nọrọ onwe bụzi naanị ihe ga-eweta mmepe tọrọ atọ n'ime steeti a. Gọvanọ Soludo kwupụtara nke a na ya bụ ọgbakọ onyinye nkwanye ùgwù agba nke ise ya na-eme mma na agụmakwụkwọ maka ụlọ akwụkwọ praịmarị dị iche iche bụ nke nwere n'ime steeti a nke a chịkọbara n'aka ya bụ ụlọ ọrụ ma bụrụ nke mere na Abagana na kansụl ime obodo Njikọ Ọka. Chibuzo Okoye onye nta aka anyị ga-ewetara gị aka. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka Gọvanọ Soludo onye bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti a nọchiri anya ya bụ Sir Paul Nwosu gosipụtara obi aṅụrị ya maka ihe Nduka Foundation na-eme kamgbe afọ one gara aga, ọ kachasị n'ebe o metụtara mmụta ma kwue na o gosiri na mkpu ahụ ya na-eti maka akụlụ ụlọ bụzi nke ndị Anambra na-ege ntị. Ya bụ gọvanọ kọwara na ihe ọ kpọrọ PPCP bụ atụmatụ ọ tụpụtara iji na-edozi obodo ya na ndị eji ohu agba izu n'obodo dị na Anambra bụzi nke na-amịta mkpụrụ ma rịọzie ndị aka ji akụ ndị nọ n'obodo a na ndị nọ na mba ofesi ka ha na-agba mbọ na-ahụ na ha na-enyere gọọmenti aka iji na-ewugharị obodo ha dịgasị iche iche. O toziri Nduka Foundation maka agaraga ọlụ ọ na-alụ na steeti a ma kọwaa ya bụ ụlọ ọba akwụkwọ ọ lụrụ dịka nke gbanyere ụkwụ na mbọ ha na-agba iwugharị ọnọdụ agụmakwụkwọ nke steeti a ka ọ kawanye mma. Onye nnukwu ọdakawo nke Anambra State Universal Basic Education Board ASUBE bụ Dọkịta Vera Nwadinobi, onye ọ bụ onye Director Quality Assurance n'ụlọ ọrụ ahụ bụ Lady Stella Ezepue nọchiri anya ya mere ka amata na Nduka Foundation etogori ọ na-agbanyere otu ahụ aja n'ukwu iji mee ka a na-azụpụta ụmụ akwụkwọ prima nke bụ ịgba na steeti a ma gwa ya ka ọ gaa n'ihu. Na mbụri n'ozi ekele ya ka onye isi Nduka Foundation bụ Dọkịta Chinwe Nduka gosipụtara obi aṅụrị ya maka etu ya bụ mmemme si gaa were ma kọwaa na ha gbadoro ụkwụ n'inye agụmakwụkwọ n'efu nyegara ụmụaka prima ebe ọ bụla ụfọdụ ndị na-enye agụmakwụkwọ n'efu na-enye naanị ndị nọ na ogo sekọndịrị nakwa ogo mahadum. Chibueze Chidindu Mary, onye si ụlọ akwụkwọ Immaculate Primary School Nnewi, bụ ya kacha ma ọfụma maka ajụ aza nke foundation ahụ mere na steeti a, ebe Clifford Joy, onye si Premier Primary School Obosi, gbara onye nke ịbụọ. Charles Somtochukwu sikwe Lafiaji Primary School Onitsha bụ ya nwetara ọnọdụ dịka onye nke ịtọ. Di na-alụ nwaanyị ahụ nwe ya bụ foundation bụ Dọkịta Clement Nduka. Ụmụ akwụkwọ prima, ndị nkụzi na nne na nna bụ ndị nọ ọ ga-emere ya bụ mmemme nke anọkwa n'ime ya gbaa egwu omenala dị iche iche ebe ọ bụ inye nzere nakwa onyinye ndị ọzọ dị iche iche nyegara ụmụ akwụkwọ prima ndị ahụ mere ọfụma bụ ihe kacha pụta ihe ọ ga-emere ya bụ mmemme site na Abagana nke dị na okpuru ọchịchị Njikọ Ọka. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.